ọ bụrụ na ị nọ n'obodo a bụ South Africa, gee m ntị n'onu, a sịrị na agbaka m mbọ bụ ego nri. O nwere ndị bụ na fafụ ndị ọzọ ka fa na-agba mbọ n'obodo a bụ South Africa, duto na mbọ nke ha na-agba na-agaziri ha efiruzie na ụfọdụ ndị pụtara egwuregwu. Niile eme ọfụma n'obodo a bụ South Africa abụrụ na ịgbaka mbọ, all by the grace of God. Ịghọtago? Niile eme ọfụma, na-enweta ego, na-akwụnwe ụgwọ ụlọ gị, na-eri nri, na-akatafọ ezinụlọ gị, ọ bụla na ịgbaka mbọ mere ije nweta all those things, all grace of God. Afọm reason why mmadụ ga-eji bịa tọọnụọ kamera, gbanye kamera. Ọlụ gị ịnọ na-alụ n'obodo a bụ South Africa bụ ịda akọchọsị ndị ụmụazị be anyị pụtara ịgba mbọ. Ịtọọnụọ kamera, onwezi ihe ọzọ ị na-alụ n'obodo a bụ South Africa. Ọlụ gị ịnọzi n'obodo a na-alụ bụ ịda akọtịsị ndị be anyị nọ n'obodo a na-agba mbọ. Ụmụazị be anyị nọ n'obodo a na-ata afụfụ rinne. Ụmụazị be anyị bụ Naijiria nọ n'obodo a bụ South Africa na-ata afụfụ rinne. Ịbịa kwuo onye ụfọdụ asị gị ọ bụ na ịtakarị, ọ bụ na afụfụ ahụ karịa gị na taba. Ọ bụ eziokwu na onwere ebe ọ dị isi, kama na ịfụ nke mmadụ na-eme na-agba mbọ, na-agbasi mbọ ike tokene na ya bụ ife karịa ịpụta mee gịnị kọchaba the person. O nwere ihe nji ekwu okwu a na-ekwu. Isiokwu m bụ agbaka m mbọ bụ ego nri, na mmadụ ide eme ọfụma today bụ by the grace of God. Na ịkpatara ego n'obodo a bụ South Africa today bụ by the grace of God. So ejina na mmebi na nke ị na-eme na-agaziri gị, efuzie nke ndị ọzọ na-eme ọ dịghị ka egwuregwu ka ha na-egwu. E nwere a lot of things na-eme n'obodo a bụ na ndị be anyị nọ n'obodo a ama nwere ike ịkọlụ n'ụnụ nwa bụ ndị nọ na Naijiria duto gịnị fakọbala ụnụ obi amapụbụ ụnụ. I thank God na since this year gbagbuo since last year adịrọzi ka ọ dị before. Nwanne jide nwanne ya ogbuo, ọ dịrọzi ka ọ dị before. And marakwa na amalụ na mmadụ a na-anọkọta n'obodo a bụ South Africa kpụrụ egbe bịa gbaa mmadụ. A ya enweriri ife bụ mmadụ mere onye ahụ mere o ji wee kpụrụ egbe bịa gbaa gị. Ụfọdụ bụ na mmadụ ga-emesịa business with them, ha eburu ego onye ahụ rie kwere ike. All those things bụ ife na-ebute gịnị gbuo n'obodo a bụ South Africa. Nwanne nwoke nwanne m nwaanyị, ọ bụrụ na n'obodo ị nọ na ya na ife pụtara n'obodo a bụ ịgbanye kamera gị ọtọnụọ foto gị were na-akọchasị ụmụazị be anyị na-agba mbọ ka ha fụ na ha succeed n'obodo a bụ South Africa, kwụsị ya na ya bụ ife adịrọ mma. Instead of you ịpụta na-aja ụmụazị ike ka ha nwee ike adịa more effort na ihe ha na-eme wee na-enweta ihe nweta ha today, ịpụta ị na-akọjọ ha. Ụfọdụ pụta asị gị kee nke ị nọ na ya na ebu nke a ka ebu nke ọzọ. All those kind of things, we don't need it in this country. We don't need those kind of mmadụ ịpụta bịa na-discourage a lot of people na this country anyị nọ na ya. Ụfọdụ na-apụta n'obodo a bụ South Africa sị gị na nwaanyị obodo adịrọ mma. Ọ bụ eziokwu na o nwere ife ya bụ mmadụ mee n'obodo, imecha anya ọ bụrụ na ọ gaghị ọlụ gị, onye ọzọ nwere ike mee ya ọ gaala ya. So imajizi na nke imere agaghị ọlụ gị, ebịa kọtọba nke ndị ọzọ. That kind of thing anyị niidere ịkwụsị ya, anyị nwa bụ ndị Nigeria especially. Ụfọdụ na-apụta sị gị na nwaanyị obodo adịrọ mma, nwaanyị obodo ji mee nka, nwaanyị obodo ji mee nke ọzọ ji mee nke ọzọ. Ọ bụ ije nọ n'ebe ụmụazị na-agba akwụna nọ jeje kpọrọ ụmụazị akwụna jee tụọ ime ọmụọlọ gị nwa, ọ dịghị ka ihe build a good family with that person. Nwaanyị na-agba awantịrọ, ọ bụ eziokwu na ụfọdụ na-anọkọta chegharịa, but nke anyị ji bụrụ mmadụ as a reasonable person able. Before you go into marriage or whatever in this country, you need to look the background of that girl ị na-agakwu. Mara na onye a abụ onye gụ na ya ga-emekọ nwe ife marriage. Unu ejizi n'ọnụ akọndem ụmụ nwaanyị obodo a, because o nwere a lot of our brothers nọ with nwaanyị obodo today ha na-eri ifukudu karịa ọnụ nwa bụ ndị nụrụ nwaanyị Naijiria na-akọta ụmụazị be anyị ndị nụrụ nwaanyị obodo n'obodo a. Ana m ekwu ya duto na mụ na nwaanyị obodo bi ma something like that, kama na ya bụ ife adịgola anyị too much. O nwere onye bụ na today ihe ọnọdụ today bụ ide create content about ndị be anyị na iji bụkwa na onwere mba ị na-agba iji bụkwa gị nwa na onwe gị na-ekwu this thing gụ na onye gụ na ya bi n'ụlọ ka eke condition ya dị. Gị nwa bụ nwoke nụtara nwaanyị be anyị na-apụta na-akọcha ụmụ nwoke ndị ọzọ nụrụ nwaanyị obodo, kere ka condition nwaanyị be anyị ahụ ị na-anụ dị.
because nwa bụ ofu nwa nwe ike zuo eje gị ikpe ezinụlọ n'obodo abụ South Africa several times maka nwaanyị be anyị, ma ndị na-apụta hapụ di ya na-agba n'ezi ọngụba ofu ka ọ bụọ. Mana all these things abụrụ ife mma apụta na social media bịa na-eteburu. Before nkwuba okwu a na-ekwu bụ na ma enwetago m that video so many times need ka m correct ya something here. Ọ bụrụ na ị nọ n'obodo abụ South Africa, ihe ị ga-emedebe mgbe isi a this video. Ụmụazị be anyị na-agba mbọ rinne. Ọ bụrụ na ị na-emezi ife ọ na-aga alụ gị, ife iruo na nke ndị ọzọ na-eme ada agaghị ọrụ ha, ife iruzi emebi na ha na-ezuzu ezuzu. Ụfọdụ na-ebelieve na ọsọsọ ọgwụ ka a na-azụ n'obodo a. I can make this my page available for anybody ọbụla need can advertise any kind of business ọ na-eme n'obodo a. Enwere a lot of ndị be anyị bụ na ha emetụbe ha ọgwụ aka sinzi ha bata n'obodo a. Like mmadụ m amaghị m ihe bụ ọgwụ n'obodo a, but m na-emere onwe m business na-emere onwe m na-elive my life na-akwụ my bills. So kere ka ihe esi wee pụtazi ị na-akọtọsị ụmụazị be anyị na-agba mbọ n'obodo a ha wee bụrụ mmadụ. O nwere ife ya bụ mmadụ mekara sometimes nna asị na nzori n'ozugo. Ụmụazị be anyị na-ata afụrụ nne n'obodo a. Some people iri nne ọnọ na-apịa ha arụ. Ụgwọ ụlọ n'obodo a peka mpe echenji ya n'ego be anyị ofu one room nọ n'ebe 400 and something thousand. Kedu ihe ị ga-eji asị na ụmụazị be anyị na-agba mbọ ebe i nwere ndị nọ n'Europe ị na-atanyela obodo a. Ụmụazị be anyị na-agbasi mbọ ike n'obodo anyị na-ene anya. Onye nọ n'Europe a na-akwụ ya ebe 800,000 in a month. Imagine compare onye nọ n'obodo a. Because I can tell you personally that they make up to 1 million something in a month. But that money, half of it in into bills. So Imam Potasi they discourage ụmụazị na-agba mbọ n'obodo a. Before nkwuboku a na-ekwu nwoke ihe m fụrụ and ọ ya mere nji mebe vidio a na-eme. Ọ bụrụ na ịbụ mmadụ na-eme ede ka ihe a kwụsị ya. Ọ bụrụ na mbọ ị na-agba n'obodo a bụ ife ị na-agbadebe mbọ bụ ka ịfụ na ijidere ụmụazị be anyị nọ n'obodo a tinye ha n'ọnọdụ bụ na ha pụtazie n'ebe ndị mmadụ nọ ha na-afụ ha nakwanye ndị South na onwere ihe ha pasta. Obodo a siri ike rinne. Ihe ị na-edebe iji your platform eme bụ idenye ụmụazị advice, idenye ndị be anyị advice si n'otu a mee si n'otu a mee. Ọ bụrụ ịpụta na-akọchasị ụmụazị be anyị nọ n'obodo a. Ọ bụ eziokwu na aka niile arụrụ gị nwa ọ na-agazi iru ịmaka echi ya adị because obodo a bụ jonjoroko. Ị ga-afụ onye ji ego today tomorrow ọgbara aka. Ị ga-afụ onye na-eme ọfụma tomorrow otipịa. So imanjizi na ọ na-agaziri gị ifuzi onye ọ na-emelụ onye bụzi na ọ na-ata afụfụ ife iruo na onye a na mbọ ọ na-agba na ọ da-agbasi mbọ ike ma ọ na ọnwa na ife ọ na-eme. Ịghọtago ọkwa na-ejiri ego ome nwoke ọ dịka ọ na ọ machaghị ihe ọ na-eme. O nwere onye na-amara ihe ọ na-eme n'obodo a. Ịghọtago onye ọbụla na-agba mbọ ọbụla ọ na-agba n'obodo a mụnwa bụ ofu nwa nwe ike zuo na-aja gị ike si gị jisi ike na ọ ga-agaziri gị ife ọbụla ị chọ wee bịa n'obodo a ga-agaziri gị. Nwaanyị ọbụla a na-anụ anụ n'ụwa anyị na-ene anya bụ afịa ataga ọbụ. Ebe ọbụla isi fụ onye dịziri gị mma nwanne m si ebe ahụ nụrụ nwaanyị jebela onwe gị live your life. Anụkwana ihe mmadụ na-ekwu jee ka fanchan jee nụrụ nwaanyị jee na Amerịka jee nụrụ nwaanyị. My brother ọ bụla onye ha na-agwa gị jee nụta onye ha ga-anụrụ gị nwunye gị mgbe ọ ga-esu onye ha ga-anọ n'akụkụ aja na-amụ ga-amụ. So ị mara onye ahụ ọ ga-esu tụrụ gị na ya onye ya bụ igwe okwu ọnụ ihe ị na-ekwu. My brother, my sister, get ya down with that person. Build your life with that person. So ụmụ ihe abụọ apụta na-akọchasị ndị be anyị drọs na social media. Ụmụazị be anyị na-ata afụfụ rinne n'obodo a. Esentịtalụ gị ego n'ụlọ nke were mee ihe iburu ego rie kwere ike ichefuo na nwanne gị nwoke na ebe a na-amụ anya abanye. Ụfọdụ n'ime fada eri nne Igbo 3 n'ụbọchị. Ego chakọrọ aka ka o wee bụ na-esi evuru nwa ego. Instead of gị nwa bụ onye nọ n'obodo a ife na-eje n'obodo a kwesịrị ịda aja ụmụ be anyị ike ịpụta na-akọtọsị ụmụ be anyị jee na streeti ka ife ndị be anyị na-ezuzugharị jee na streeti ife ọ dị izi onwere ebe ọ dị izi onwere ebe ọ dị izi ya bụ ife akarịgo ya mere nji wepụta wee kwuba okwu a. Ọ bụrụ na ịbụ mmadụ na-abụ ịpụta ife nwa ndị be anyị na-eme ọ da-adịghị mma n'obi kwụsị ya. M ga-ewepụta this my platform I go use it to dey show the world ife dị n'obodo a ndị be anyị na-eme. Enwere lot of people nwecha investment ndụcha n'obodo a but because na-ejiri gị ịzụ ọgwụ mana South Africa a lot of people ana condemn zi obodo a na-asịrị ịzụ ọgwụ. Ụmụ be anyị ụfọdụ na-eme biznes katara ahụ n'obodo a ri nne without ha touchịrị ọgwụ aka. Ọ mbido kịta mebe dị vidio ka ịfụba ya mụnwa na onwe m nọ na ọfịs na-eme my own business without ha touchịrị ọgwụ. Enwere lot of people na-eme genuine business n'obodo a mana abịa combine onye ọbụla ịzụ ọgwụ
my courage m na-enye gị today asị onye nọ n'obodo a bụ gị mee gị na ihe ọbụla ị na-eme kwụba aka gị ọtọ. Ọ bụrụ na gị na mmadụ mee biznes eri n'ogo onye ahụ gị bụrụ gị mba gị bụrụ mba, ịfụ na obodo a ga-adịrị gị izi. Mana ọ bụrụ na ife ọbụla ị na-eme isi na onye elus gad ya na nke a ji ime nke a ji ime, ịfụ na ndụ gị ga na-apịala gị ahụ, ịkpata ego gị ga-aka teele gị aka. Ọ bụrụ ya ka ọ ra n'ọnụ. A sịkwa ana m ka onye chi ya zere onye nụ ozi a ya gbasaa ya ka o ruo ndị ọzọ aka.